Gị onye chịrị ọta ya nke eluigwe n'ụwa, gị onye okwu ọnụ gị na-adịghị agbanwe, gịnị ka m ga-eji kelee gị? Ya bụ gịnị ka m ga-enye gị? Ya bụ n'usoro gị onye chịrị ọta ya eluigwe n'ụwa, gị onye okwu ọnụ gị na-adịghị agbanwe, gịnị ka m ga-eji kelee gị? Ya bụ gịnị ka m ga-enye gị na ya bụrụ n'usoro? Ịdị mma mgbe niile ebighị ebi, gị onye okwu ọnụ gị na-adịghị agbanwe, gịnị ka m ga-eji kelee gị? Ọ bụ gịnị ka m ga-enye gị na ya bụrụ n'usoro? Gịnị ka m ga-eji bulie na-aga elu? Ọ bụ gịnị ka m ga-enye gị ya bụrụ n'usoro? Gịnị ka m ga-eji tụọrọ ọnụ gị mma? Ọ bụ gịnị ka m ga-enye gị na ya bụrụ n'usoro? Ịdị mma mgbe niile ebighị ebi, gị onye okwu ọnụ gị na-adịghị agbanwe, gịnị ka m ga-eji kelee gị? Ọ bụ gịnị ka m ga-enye gị na ya bụrụ n'usoro? Gịnị ka m ga-eji kelee gị? Ọ bụ gịnị ka m ga-enye gị ya bụrụ n'usoro? Ayelelo shatara diakokanas. Oh, thank you, Jesus.